abịala ọzọ n'isi Mido Television ya ebe ihe niile na-eme n'oge aṅụle ya mba mụnụ ga-anọkịta magwa unu ka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche dịka m si kwuo ka chi na-abọ ka akụkọ na-apụta na ndụ ndị ama ama maka na ha bụ ndị gịnị ndị ama ama ma nke wee eziokwu ma nke na-ewe eziokwu echefukwala onye gịnị ya nọ n'ụbọchị taa ka bụkwa maazị Edomikechukwu Samuel ya uwe kaka jidakpa ofe Usain Bolt. Ihe m ji bịa n'ụbọchị taa ọ dọrọ adọrọ maka na ọtụtụ ihe nke gagosiri ma n'ngwụcha izuụka gara aga na ndụ ndị ama ama site na ndị na-eme ihe ejije rute ndị na-akụ egwu. Ọ bụrụ na ị chọrọ ịmara ihe a n'uju ya gị gaa na webụsaịtị anyị dị na www.isimbido.tv. Ị chọrọ inweta ya na Instagram, Twitter nakwa Facebook ị ga-enweta ya na @isimbidotv. Gị chọrọ ikiri ya na YouTube gị nweta ya na youtube.com/isimbidotv. Ebe a nke ị ga-enweta gị kirie ihe niile gbasara ya bụ Isimbido TV n'uju ya. Akụkọ nke mbụ anyị were ji bịa n'ụbọchị taa akụkọ gbasara ịma dịka o si adị ya bụ Pretty Mike ekwuola okwu n'ihe gbasara ụmụnwaanyị ndị a na-eme video vixen na musical videos dịka ndị na-emepụta ihe onyonyo ndị ka na-akpọ music video directors ma ndị music video engineers ndị ka na-eme audition for ndị na-eme video vixen ekwuola ọtụtụ gbasara ị na-asị ụmụnwaanyị ndị ahụ na ha bịa ka ha na ndị video producers aka ha na ha hikọ dị na tupu enye ha ọrụ na ya bụ musical video. Okay, mana na ihe a dịkwa na etiti ndị na-eme ejije hụ na ọwụghị naanị na ndị na-eme ejije ka ihe a karịrị akarị, ọ nọkwa na ndị na-eme video vixen ka ọwụ ihe a ga-elebara anya iji wepụta maka na eziokwu na ya n'ime wụ na Pretty Mike dịka o shikwe ọ sị na ọtụtụ n'ime na ị ga-ata ọtụtụ n'ime ndị na-emepụta ihe musical video ụta maka na gịnị ọtụtụ ụmụnwaanyị ndị a na-aga ewerekwa onwe ha nye ya bụ director ka ha nwee gịnị ka ha nwee ike weta ya bụ role ya ime gịnị iji butuo mmụọ ndị nke na-enwe ike ime ihe a na-eme. Mana eziokwu nọ n'ime ya na onye ọbụla nwere akara aka na ihe gbasara video vixen ma onye na-emepụta ihe ejije ihe ọbụla akara aka ọbụla ị nwere ị kwesịghị ime gịnị ị ga-ewere ahụ gị nye nna gị ukwu ka o nwee ike nye gị ya bụ ọrụ. Akara aka gị ga-eme gịnị ọ ga-egbuwara gị ụzọ. Mana ọ bụrụ na ị nweghị ya bụ akara aka gị chọọ ihe ọzọ nwere ike ime. Ọ nwere ihe dị ọtụtụ a na-eme na ya bụ indọstrị. Eziokwu nọ ya n'ime na ọwụghị ọtụtụ ndị na-emepụta ihe ejije na-adị akpọrọ ụmụ nwaanyị ndị a ka ha na-adị ọtụtụ n'ime ha na-ejikwa aka ha kakuru ndị directors ndị a ka enwe ike megịnị tinye ha na ya bụ role. Eji ụfọdụ n'ime ha sị gị na I don't care na gbasara gị na ọwa arụ m ka m ji eme ya maka na gịnị akara aka bụ akara aka ihe agwọrọ agwọ ahịa agwọrọ agwọ bụ ihe agwọrọ agwọ ka ị gbalịsi ike ịhụ na iji akara aka gị ka akara aka gị wara gị ụzọ mepere gị ụzọ ya were asịla na you don't care. Ebe a ka anyị gaji ga-ekere egwu Olisa Franklin nke ọkpọrọ Thank God iji kelee Chineke n'ụbọchị taa ka anyị nọ n'oge aṅụrị a na-abịa esonye anyị ugbo ọ ka bụkwa n'isi Mido Television. Egwu nke ahụ nkiri egwu Olisa Franklin nke ọkpọrọ Thank God ka ya bụ egwu si gaa ihe ọbụla ị na-eme na ndụ ị ga-agbalịsi ike ịhụ na ị na-ekele Chineke ka o wee ike na-aga ọfụma. Akụkọ nke abụọ anyị ji wee bịa n'ụbọchị taa bụ akụkọ gbasara nwa ada nwaanyị awụ onye na-emepụta ihe ejije o so na-eme ihe ndị ejije ka na-akpọ actress onye akpọrọ Tonto Dike. Gịnị ka akụkọ anyị ji wee bịa n'ụbọchị taa gbasara ya ma ile anya n'ihu ọha nta akụkọ dị iche iche n'obodo anyị Naijiria ị ga-ahụ ka akụkọ ya nwa ada si agbagharịga ebe niile gbasara ya na Churchill ya bụ di ya nke ọ lụburu mbụ nke a na-akpọ X n'olu ndị iti okwu si adabara ha ma abụọ. Onye isi ndị AGN elebara n'anya si ya na gịnị na ya gbalịsi ike ịhụ na o mere gịnị o meziri ihe gbasara alụmdi na nwaanyị ka ọ hapụrụ iburu ya bata na ya bụ entertainment. Banye nwa ada na Tonto Dike kwuola si na gịnị na onye ọbụla mere gị were aka ya were ọnụ ya doo onwe ya ọdụ na ọ chọghị ime gịnị ibi were ọnụ akpọ onye ọbụla aha na onye ọbụla gbalịsi ike ịhụ na o tiri onye ọbụla mind ya biznes ya ma ọ bụrụ na ọ n'olu ndị iti. Ọ kpọrọ ọtụtụ ndị aha ọkpọkwara onye isi ndị AGN Emeka aha ọ kpọkwara Ike Ogbonna aha ndịke ịma ihe gbasara ndị ama ama dị iche iche ofe onye mete ihe onye ọzọ ga-etiriri ọnụ iji megide ọ wụ eziokwu. Ọ nwere ike ịwụ na onye ahụ chọrọ ịhazigo olu nwere ike ọ chọghị ịhazigo olu ya wuru ka o si dị. Onye echefukwala na ọtụtụ ndị ama ama ọtụbandị
ya bụ Tonto Dike ya nwa ada na-agbalịsi ike na ihe ejije mana o were otu enyi ya ma gasị na enyi ya nwoke ma gasị na enyi ya nwaanyị onye nke na-akpọ Bobrisky dịka ọ na-enyere ya aka ịnabata na ihe ejije otu onye na-emepụta ihe ejije nke a na-akpọ Charles Awurum ekwuola okwu gbasara ya nwa ada ma gakpe ya nwa ada ma gakpe ya nwokorobịa na ime ịbata na ihe Nollywood maka na ọ sị na mmebi ka ha na-abịa imebi ya bụ Nollywood na ihe gbasakwara Nollywood awụ n'ọwụ ịpụta igosi onwe gị ndị mmadụ ahụ na ihe na-eme n'ọkwa n'ụzọ a na-eshi akụziri ndị mmadụ ihe ka ha na-agba maka na ọtụtụ ihe onyonyo nke a na-emepụta ugbu a ka ị ga-ahụ ma ndị gba ọtọ ma ndị na-eme ihe dị iche iche na-egosipụta mana echefuo asọ ya n'olu ndị iche akpọ ya cultural value echefuo the message ozi achọrọ izigara ndị na-ekiri ya bụ ihe onyonyo ya Charles Awurum na-agbalịsi ike ịhụ na ọ na-ekwu ị na-asị na ọwụ uru ọ bara Bobrisky ibe megị na ịbata na Nollywood ibe bido mewe ihe nke nwoke ma ọ bụ nke nwaanyị onwe ndị na-akpọ ya onwe ndị na-asị confuse ebezie megị na confuse ndị mmadụ ya wuru koside anyị ga-aga n'obere ezumike ga-agbarụtụ egwu nke Celebobo nke ọ kpọrọ I don't care maka na ije ọrụ Bobrisky ugbu a si ya na ele ihe nwere ike ikwu na ihe ya sị gị na I don't care ka anyị gaa hụ na I don't care